Igbo bụ Igbo, Igbo ndị ọma njem ọnụ, ekele m unu. O doro m anya na tata bụ ahịa Orie, na o retara anyị ihe ọma. E doro m anya na ụbọchị tata mara anyị mma. Ihe anyị ga-ekwu maka ya taa bụ maka stereotyping ourselves. Ihe anyị ga-ekwu maka ya today, stereotyping ourselves. And ọ ga-adị mma ka anyị nwa bụkwana ndị Igbo, ọ bụrụ sọsọ nnwere onwe ka anyị ga na-ekwu okwu ya, ka anyị na-eleba anya na ọtụtụ ihe ndị ọzọ na-enye anyị mmekpa ahụ. Ọtụtụ ihe na-enye anyị mmekpa ahụ, ka anyị na-eleba ya anya. So biko na ụmụnne bịa taa na ọka ọka na ube. Ngwa wekpara na anya ụnụ Krismas ka m watawazie na ya atawa. Alala ndewonu. Ihe anyị ga-ekwu taa wụ stereotyping ourselves. Otu o ji na-eme anyị affect. Ofu onye Igbo pụta mee ihe ọzọ ị ga-anụ onwe m nọ ndị Igbo anyị. I begin to wonder, and that thing na here again na attention before the world. Enwere one topic m treat nso ihe ọjọọ gba afọ ya wụ omenala. Ọ banyekwara na that thing na ihe ọjọọ gba afọ ya wụ omenala. Mgbe ekwugide ihe ahụ ugbu a na it will come to stay. Na ọ ka kesiri ike. Ịma mgbe Nigerian image dị bad, i were green passport asị gị nọ ndị ochi. Ndị bụ ụzọ bụ propaganda ndị ofe mana ndị ma ha na-control anyị with press. Na anya amahụ na ndị ofe mmanụ Prince Buchi nwanne m nnọọ. Thank you, man. Please share. Let others join us. Ịma ndị ofe mmanụ ịma ọha nọ na press. Ha ji press ahụ ha na-eji ebuild fake narrative. Even ebuild gide ihe ahụ self. It is against yourself. A ga-ebuild gide gị nwa ga-eji aka ndị against yourself. So ọ dị mma ka anyị na-eti ya ọnụ. Let us begin to tell our story. Can I stop on those in opinion in matters that concern us? Ndị ofe mmanụ na anyị ọnọdụ ọjọọ na Nigeria, and especially trying to tarnish our image. Ha bịa build over time ekwu even na nwa na onwe na-anụ ya anụ ya make what sense. Ị na the whole Nigeria, ana m agwụ na ihe asọ onye nọ on ground. Ndị m ekwu okwu anyhow. Ana m post all the time na-agwa ndị Igbo, so ihe ọbụla nọ m n'ọnụ, take it to the bank. Ana m eme research, ana m enyocha were ekwu. Ndị ofe mmanụ na ya ọnọdụ ọjọọ, ha na-ebu propaganda ashị against ebe nwere real crime. Na-ekwu okwu crime rate to the high na Yoruba land. Lagos. Hey, look up. They won't come. No, please share and like. Ebe can na Lagos aha ino. Of course. And log ahụ gbuo mmadụ and they be. Ị gaghị ahụ ya. Bloggers and they be. Press and they be. Ebi m na gbagada enwe mbọsị n'ala
Otana UBA ozu man to we there. Eburu somebody, every one person opposite UBA. Then we cause on a sawmill. In broad daylight, court, ha get whatever now log on the court, now where when the man of black asa. Ha when you have a babu nezi, again, we are on social media. Again, we are the newspaper gave ya. My work I had a car na east to go in here hammer. Ha gave area for like 2 weeks and don't honey put that in. Oh, not our carry press, and then they buy bloggers social views. Nyekona haka iya na put in bad light. Ibu ari go di here whether akonyere. Ndị police no ọrụ ha. So nya na eme mgbe ahụ eme when your main investigation. So nya ji na-ekwu ihe na awu the way anyị na-eje eme allow other tribe enwe opinion on ota eje bi nda anyị na-ekwe ihe na awudokwe eziokwu. Ha build on this narrative na ndị Igbo adịghị accommodating na ndị Yoruba adịghị accommodating n'ebe onye abụla bụ onye Igbo bi Lagos survive a ga-agba gị na ọdịdị izi mana all those things ha na-eme ị ga-anụ ya anụ ịma ndị Igbo anyị ejide ike ekwu okwu. And recently social media pụtara ka anyị zọtawara isi onwe ya and then the opportunity na ayọ our bloggers na ka ọ nọrọkwa n'ime ejimeka ọwụdị naanị ikpe ego ọwụdị naanị ikpe ego ewu nnọọ na enwere ihe asụ chenji n'ahụ ndị Igbo ugbu a. M ga-achọ ichenji the concept of ikpe ego this generation. Otu ọ dị ghọta esi akpa ego m ga-echenji ha ndị enwe reservation. Enwere ndị nọ na this social media ndị bloggers sọsọ news ha ga-ebu sọsọ news ha ga-ebu wo news ga-enye ha view. I want to go there to ashe so long as ihe ha kwuo ya ya nye ha view. Ha to dị ma the effect na ndị Igbo as a race. Then due to ihe ahụ ebuo ya ihe hụrụ anya ka ị ga-ekwu. Ndị Yoruba ma ihe press nwere ike ime. Ị ga na Ogun State Ekiti every day ka ị ga-anụ debate ime money ritual Yahoo plus from their place push. Ndị Igbo mege 419. Ha nwa bido Yahoo, she from Yahoo. She from Yahoo, George Victor. Yeah, basan ha. She from Yahoo, no, share please. Baga na Yahoo plus. Enwere one deputy governor na Ogun State egburu nwa ya enyi ya nwoke gburu ya na Yahoo plus. Enwere ya anụ. Ọ dị ụtọ ụdị mmadụ ihe ọwụ. Ka ejiri news press ebuo ya ga-ahụ Yoruba bloggers ha abụrụ ndị Agbo jikwa egbuo mmadụ. Ha abụrụ ha nwere ike na be ha nwere ike ha akpuchi. Enweghị ike ịhụ nga ha na-apụta ugbu a na-asị na ndị Agbo na-ejikwa n'ego. Ụta anyị na-esi apụta ESN na-asịkwa ESN na-asị ha anyị nka tamo the way eji wee buo ESN agụ ụdị dangerous asị ESN dị. Today agboro Lagos the worse than ESN. Nye m na-agwụ na ihe apịọ. The way energy anyị ji were aka anyị na-ekwu maka ESN. Even autopilot, I'm not a fan of autopilot. I'm against autopilot. Ihe ha na-eme maka ahụ m n'anya okwu ha na ihe ha activities ha putro ya in danger. Mana ndị Igbo ihe o jikwa ndị anyị taa anya would violent people. Anya ndị atọ jọọ. Mana ndị Igbo ndị achọ ihe na-enye peace ha nsogbu. Every Igbo man chọrọ ịnọ na
in a good environment where na ja ahịa ha bata dị peaceful. So mgbe ndị a bịara kwuo na ha jikwa ala agha, ha kwado ha ọfụma, and due to ties mee ha ezigbo baptism. Ịkwado ndị Biafra Liberation Army is an insult to Igbo race. Ịkwado ndị autopilot is an insult. Kedu ka somebody si awụ Biafra Liberation Army na-liberate Biafra pụta na-eme advert with egbe? Gịnị ka ọ nọ na-ekwu? O jiri na-ebu m egbe. Onye chọrọ ime kidnapping ga-aga contract ya. Onye chọrọ igbu mmadụ ga-aga contract ya. Politician. So ndị ajụ ụzọ aghụghọ were carelessness anyị na-eme advertisement anyị na-ele ha. For me, they are simply criminals. And then when onye police my argument wo just like in the OPC na Yoruba land so na ha na-eche nche ha na-eche ndị be ha. Ị ga-eme ejide onye OPC n'oshi gị so ndị OPC n'izuzu oshi. Ịma ihe a ga-eji aja ha ekwu like that. Ndị Yoruba na onwe ha ịpụtagodo gwa ha na onye OPC na-ezu ochi, they will fight you. Because I'm going to OPC. So onye zuo oshi ejide oge police try ya so onye oshi, not onye OPC. That's my argument. A lot of people men accuse I ejikwa egbuo mmadụ. So onye gburu nu mmadụ. Ọ na member of ESN gbuo mmadụ. Police men arrest. Do you need to come to bruise ears? May arrest. Oh, a murderer. Try him as a murderer and leave. And I told you when they went in the okay, I'm the Carlo who know you send the ESN. It's to who I am established. Oh, no, yosh. Oh, woman mad. Chinasa won't know where now when you send the ESN. Chinasa who know your show woman mad. So these are the things Saiga whip emotion. Let them GT treat now. Anya wela kai. In a mene waranya. Talk Igbo ESN by all means. Because by the time type when the whole world will capture it, imeweze travel, and her passport hang. Maka ihe ndị Yoruba na-achị ime ugbu a na okay, I single ndị Igbo out. No ndị Igbo na cause problem. Enwere mgbe ndị America wepụtara aha ndị blue drugs niile almost around something names. Ndị Yoruba 90%. Ino ka ha buru ya. Ino ka ha pụtara sị gị na mana mgbe a gara Ethiopia release aha ndị nọ n'Ethiopia ọkwa ndị bayi pụtara na-asị na ndị Igbo na-ebugharị ya ka ha nwee view. Ana m ajụ sị ihe a na even nke ndị Yoruba ha ọwa ya ibukwere ya na etụpụdara ya ọnụ. Ana m ajụ sị oke ndị a gara nga na Ethiopia. I can assure you about 120 people no na nga gawo minor offenses like illegal immigration, like akwụkwọ na-eme dey expire, akwụkwọ mere expire all that, you know, ka ha ga-eji aga nga. Mana doctor na ya na ha aga nga ọwa iji aka ikpe ha ikpe, but nobody is found guilty. Nobody is guilty until found guilty. So ihe m na-ekwu ihe a na-awụ ka anyị mara na ọta iji ekpuchi ụtọ anyị na ndị gọvanọ anyị dịkwa n'equal to the tax. Enwe onye ejidere ya mee kidnapping so na ya wee member of ESN, except ma ọ sị na mgbe a na-eme ha that ESN establish na agwa ha na kidnapping wụ part of it. Like ndị terrorists a kwuru ya ekwu part of ihe a na-eme ewe igbu mmadụ, igbu ụlọ ọkụ and jihad. Ihe ha na-eme ha ezoghị ezo. Then ESN mgbe ha bịara, and until today I stand to be corrected. I wouldn't know ọtụtụ ndị mmadụ na-anọ na social media na-eme George. In fact, enwego ndụwụ and ndị a na-ebu propaganda now
na-ebu all this propaganda right now. Imagine na aka na-ebu propaganda succeed. Enwego ndị pụ n'ihe ọbụla pụtara kwuo na social media, they believe it. In fact, enwere one man metere m no some na Lolo Nneka Chimezie. Newe ke wo ịgba Nnamdi Kanu akwụkwọ. Si abọtọ Nnamdi Kanu gbara na akwụkwọ ya asị m how. Si ele nge nọ nọ mme gbara dị akwụkwọ. Akwụkwọ agbara na asaved m today m nọ ngo ogbu na asaved m dị akwụkwọ. Then ofonya sị na m na asị na m kparị Nnamdi Kanu m si elekwe n'ihe ha kwuru ele ihe mkparị. M sị na m na-akparị Nnamdi Kanu. M si ele ihe wụdị mkparị ya sị ya mmadụ bọtọ ihe a na-ekwu. Nsoke ị na mmadụ kparịrị mmadụ. Ijudese I believe ya. You get it? So ya wụ na ndị be anyị take advantage of ọtụtụ ndị be anyị na-aghọtachaghị ihe a na-eme na-atụkwu mashi. Okay? Then enwere ndị na-eme ka ha nwee view. Ha chọrọ ụdị ihe akụkọ ndị be anyị ga-alike ịnụ. Tige. Ọ enwe ihe merụ ha report ya in a way. Ọ na-destroy anyị. Mana ihe m ji bịa today most importantly wu onye Igbo ọbụla na-anụ olu m n'ụbọchị taa, please share. Biko ọ wụrụ na campaign ka anyị mewen. Ọ wụrụ campaign ka anyị clean weze na our face before ya dị too late. Anywhere anyị pụrụ because anyị nwere that argument na moto nyaahụ. Ọkwa yes. Yesterday ana m like ịkpagharị na local were ọkada were na-aba public transport. Ana m like ibi a very simple life. Ị nwere ike ịhụ m nga m na-eri mama put. I like ndị Igbo I biri. I love relating to people, poor and rich. Nga bo ogbenye ihe na-eri ihe ịtụ m ọjị granite, I will take it as a sign of love. So I like to relate to ndị nọ n'ala ndị ogbenye. Ana m like to relate to ndị ogbenye. So ana m aga n'ime ahịa like this, just no local market ka m zụrụ fruit zụrụ ihe na-ama njakịrị na-egwu egwuregwu. Ọ na-emekwa m na-aghọta ihe na-eme n'obodo. Nla ugbu a na ana m eji ọkada pụọ na-eme itisi ihe ndị polisi na-eme ihe ndị udo gachi na-eme adịghị na-eme na community. Ọchị ebe a ka m na-ese pik techa authentic news m na-adị enyewe. You know. So I bram moto ahụ one man ahụ m kelee m sị na ya hụ report m nyere otu esi gbu iwu anyanwụ na efe anyụ ba na-ekele m too much mana ka nwezikwe nke na-agbagwoju m sị kedu ihe ya asị na mkparịrị Nnamdi Kanu. M sị Nnamdi Kanu ọwụ Chukwu a na-aga akparị ya aso ni dere akparị ya nwe na-akparịkwa ndị mmadụ. So nwaanyị ga-aga akparị ya. M sị na m akparị dị enyi we ndị m akparị mmadụ. Mana ihe mere ihe ahụ na a na-achọ silence voices ndị mmadụ ka adị ekwu n'okwu. And ihe ahụ enyeghị hụrụ Maazị Nnamdi Kanu aka. Asị na ọdọmọrụ kwuo so Nnamdi Kanu ga-anwụ ọkwọ o mechie n'ọnụ nka na ifu na enwe onye nke wepụtara 500,000 naira so onye ọbụla ga-enweta nka Tom si aso na aṅụrị. Ndị ajọ ya sị ele ihe dịtara that man sị wuo Nnamdi Kanu na onye nke tizi 500,000 naira n'isi ya. Is this what we have become? So check it now. Ụdị impression na anyị na-ekiriet na social media. To be honest with you,
mgbe anyị na-eto ụmụ nwaanyị nọ na round ọnọkọta ha akọ ọnụ shi okwu. Mgbe ụmụ nwaanyị na-adị emezi okwu uwe onye ya na-esoro okwu asa ọrụ ime mmụọ nwa, ọ ga-aga eleta nga aka a ga-anọ dozie, ma ọ wasị onye ahụ ya na-esoro okwu ejide ahụ ọ gara ụlọ ọgwụ ya alọta in order to go sikwa na ya achọrọ ya ọnwụ, ọ ga-aga eleta even nga aka a ga-anọ dozie. Ma nwanne na nwanne n'obodo enwere one place m nọ mgbe ha my very good friend, my best friend nwụrụ anwụ na my school. O jide ahụ emegide ihe mpa ya na uncle ya na-esi ezigbote okwu. Enwere okwu ese for like 4 months, and that uncle ya ahụ na-akụzi nkụzi. Mpa ya na-arụ carpentry work, so ọ na-aga ọrụ n'ụtụtụ lọta na ọ na-arụ furniture. So the man aghọta amachaghị ihe na-eme na bie. O ruo one day uncle ya ahụ esi school lọta, nwa na-eti mkpu na ya ga-anwụkwa nga ahụ. The man na-aga kpọrọ that girl gaa ụlọ ọgwụ. Nwa ahụ mechakwa nwụọ eventually. Mana ihe ahụ ka ejiji dozie okwu echere for 4 months a na-anaghị eghe ọnụ. Ihe a pure ndị Igbo anyị bụ onye ka no matter what onye Igbo wish onye Igbo ibia dead, no matter what. In fact, as na ndị esoro okwu n'ọnwụ, ndị Igbo na-ekwu a na-atụ ya n'ilu na anaghị esoro okwu n'ọnwụ. Like enwe enyi gị kila na mama enwe ma mpa ma mmadụ nwụlaghị, that is the time ị ga-agasị ya ndo. Oh, sorry. Man, ụdị impression anyị na-ekiriete on social media, so type na ndị Igbo ka ndị dị wicked. Mmadụ pụta ka obi udo page ya kwuo ihe asị ekwu. To be honest with you, that man say ya few of them pụtara sị agbuo Nnamdi Kanu. Anamaji ndị ọhụbe egumi, ndị ọhụbe ha asarị dịkịbọ, ndị ọhụbe Sunday Igboho, ndị pụtara apụta bụ egbe get involved. Kedu ihe o ji wuru n'ụlọ ka anyị na-eke? I see some youths, but emere m ya address, emere m ya Baba address, emere m 3 videos. Video ahụ m mere, I still consider Yan Baba as my brother, so long as owu onye Igbo. So me ya address na certain things onto asụnwanne anaghị abụli yeli asụrụ fesan. I engage in discussion. The man kwuru okwu maka Maazị Nnamdi Kanu ekwula emekwu maka I engaged him. All his opinion. His opinion. No kwuru ya wụrụ na ya wụ George na-ekpe ya ikpe, wụrụ na ya wụ federal government. A ga-enwe ihe okwu gị wee kwuo ya ọsụ na okwu udo bịa na South East. Mana m asị ya no, na wụrụ Nnamdi Kanu na ndị ihe na-abụkwe na udo adịghị. No, ndị gọvanọ side. Politicians, take it or you leave it. Ha wụ na udo adịrọ n'obodo. Ha yuzuru Nnamdi Kanu na ụmụ ihe ndị okide. They use them and they will still use them and they are still using them. Mmecha ya address. A ga-egbu Nnamdi Kanu na federal government commit offense to treat an offense. Why not? Ebe na federal government mba. And then Nnamdi Kanu can make an appeal, so or they guilty. So but ndị na-apụtakwa na-eme na ha ahụ ka Maazị Nnamdi Kanu n'anya. Na-akpọ ndị Igbo ibe ha iyi, na-use language for me. Ọgbasara Lolo Nneka Chimezie, I'm sure na by now all sink go deep into their skull that I don't bloody care. Obago, I'm sure. Ile handa okwu Lolo Nneka Chimezie, Lolo hada akpọsi. Mana enwere ike mmecha live n'ọgba, ka ha jikwa m na ha ka na-akpọ ha apụta akpọ. Ọgbasara m.
What do you just silence my voice? Come and silence your own. In a cookie, Kaimanoya give Kukanibia. So, in Kuno now. In a more wine on social media. Don't you think? Nandim bozo get chena Ali Banda Gayaga. Na hate wine. We are beginning to build hatred for ourselves. What do you time you feel between him well? So advice come near your blood on him well. Kila wonu rala cheme chichime. How Ochija de involved 19 me. Then he had a chicken on na pota kedu with the impression in a career to before the world. Nebendi Buno. Video minute today. Governor Soludo address there. Now, Governor Soludo put a number one, 99% in your name and the social Igbo on Igbo. That's very wrong. Honor here as the governor is to take care of your state, protect lives and property, take care of criminals, and not a Patagua on Igbo. Onye Igbo ga n'ugwa, onye ka ndị Igbo dominate ocean ugwa, also onye ka ndị Igbo dominate ocean na Yoruba land. Ndị Igbo ga dominate ụmụ minor crimes na ala Igbo. And ha nwa n'onwe ha na-ekwu ihe, wo ha na-egri ma our youth. Go from Enugu to Onitsha now. Gi hu ụmụokorobịa ihe, ha egri ụmụnwekwelu ụmụokorobịa iche agburu na ala Igbo. O jire nwayo na-egri ụmụ ya ndị mmadụ ama. A Sunday, can you help with that? I mean, help those boys. Nan then look motego. I want money nan motego when I let go school through. Today, nan, the governor say a bit in a libo. But some shenuguna batana bale. Nkoma kahana block, can the police nandamina block. This set of governors I will destroy ala Igbo. Enye ya ihe ahụ na above the ihe dị strange to all. In fact, West na-colonize Israel because ihe niile a na-eme na West ka na-ebudatara ya ebe a. This same governor Soludo na-apa agwa mba ụwa ihe youth anyị na-eme. Wekwa ha na-use kwa our youth. So ha use our youth to commit all these crimes. Ọ ha ndị nke ha na-use awụzi ha our youth. Then also when Abraham Ali Igbo crime scene. Also when you tie and think about kidnap Sushi. I got a man saw ESN, I get deal with them. Na ha hapụrụ ha na anagasị ego n'ụzọ na-eti agburu. Ọrụ echi ugbu a na gọvanọ isi dị mma bịa chịchịchị ha. Ha ga-agakwa somewhere nọ ekpozi onwe ha ESN ebe ọwụ na the new baptism ndị government anyị mere or government anyị na ndị Igbo mere criminals na ala Igbo wuzi ESN. Ha gazi kwachaka n'otu akụkụ mewe ESN stereotyping. And the worst part we hear hụ na-eme ugbu a na ndị be anyị bloggers bi ugbu a na ha bịa dewe ha ga-ede ya in such a way ige ya warụ too much. Enweghị ike ige ya ege. Ya bupụta na frame bowa thereby tarnishing our image. Onye na-ede ihe, onye na-ekwu ihe nwekwa ike na Lagos ka ọ na-ekwu everyday gị gafe Oshodi Oke. Hụ ga-eji shi line up Oshodi Oke niile gị gafere. Gị pụta hụ ga-agburu na aka driver ihe na moto ị nọ na gị gafere. Hụ ga ana m anya moto n'elu Oshodi Oke ebe for safe. Traffic no ha n'ihu ụmụazị ga-abịa na-arụ ọgụ ndị mmadụ. We don't report it. Maka ịnụkwu ofu mkpụrụ ihe asọwụ ESN. Asọ ndị Igbo. Nke na-ewe bụ na ndị Igbo anyị. So, ihe wee m iwe that man bịa na-asị m na that man kwuru okwu maka Nnamdi Kanu n'ọkwa m. Ọ lakpuolu o mechie n'ọnụ. Ihe na-ewute na ndị Igbo anyị. M si asa ahụ na. If I like me and no na moto ahụ mere and
I think ha n'ebe mmadụ kwuru okwu ndị Igbo anyị, please argue it ka anyị gbazie n'onwe anyị olu. Ajụwa m the man si ya iso na ya asị mba m si elewe ụtọ isi iso dị ya ọwa iwu dị onye Igbo ya asị m ya wụ onye m si ekekwana ndị Igbo nke ị na-eri fatụ na ọha na-eme datin. Ya asị m like that man si ka egbuo Nnamdi ka m si oke ịkpọ ya that man kedu ihe o nwezi to do with Igbo ị naghị akpọ ya aha ya ọjụta iji kwu ya that man kwuru okwu why putting ndị Igbo there otu anyị chiri ndị Igbo dị ime na anyị niile accused ndị na moto agreed. But by the way, why is it an issue? Now the man putara kwuo his opinion. Why not engage him? Than you bondi Igbo niile. Enjoy say biko As you mention ndị Igbo like Nnamdi Kanu nwere ike nye percentage. Say atụla na ashi. Ya tum ka pay tax na 70% of ndị Igbo like Nnamdi Kanu say so because of 30%. No say again na man the 70%. Ihe ahụ stereotype ndị Yoruba buru I collect I pick enyezere ha aka na-ebusasịa. So ihe m jikwa na-eti mkpu dị stereotype n'ụwo ọ ga-akụkwa anyị niile n'isi na ofu onye bịa mee ihe we are quick to say na ndị Igbo ọ na-break my heart na-egosi m na we just listen to press and carry the news without iche echiche. Anyị na-apụta na-ekwu okwu without iche the consequences of ihe anyị na-ekwu. Today I'm going to eziokwu na Nnamdi Kanu ga today wo attitude ndị like ya ndị ha akpa like ya maka ịpụta ha arụ ugbu a ga-awụliwe elu God Nnamdi Kanu is another savior ịwụọla enemy ya odo etem na-ekele Chukwu ugbu a na-awụ a lot of people ebidogo na-aghọta. Ana m agwa ndị mmadụ sị I need to ịghọta the nature of case Nnamdi Kanu before a na-achọ otu esi enyere ya aka. Ihe a ndị anọdị a na-akọvarị up na-buy time ka ha nwee ike na-negotiate mpụta ya. Then bịazie wereze ashị na propaganda na confuse ndị be anyị. For me, that is wickedness. Wickedness to Nnamdi Kanu and wickedness to ndị Igbo. And eji m ohere na-ayọ ndị Igbo unu ga-agapụta Nnamdi Kanu n'aka ala oyi ejimakọ. Nnamdi Kanu efuole, Igbo efuole, I'm telling you. Igbo na eziokwu ama m ihe da ma m chọrọ iji Nnamdi Kanu eme, amara m ihe ọ chọrọ iji Igbo eme. Because IPOB na ugbu a na okwu national IPOB alọ enyere ya. Ọ na-alọ ịhụ Nnamdi Kanu n'anya o kwesịrị ịma na IPOB staying together as a formidable force ga-aka enyere Nnamdi Kanu aka. No matter ihe na-eche, alọ kwesịrị ịwụ a peacemaker just like Ifeanyi Ejiofor. No matter ihe na-eche ya achịkọgoro n'ụha ọnụ ka enwee ike inwe a huge force ga-push for his release. Aloy the more interested in dividing ndị Igbo ya and in bringing peace. Remember no ya linkere Maazị Nnamdi Kanu with Simon Ekpa. Today ha nọ na social media na-promote Simon Ekpa. Mba ụwa na-ahụ na-elele now a na-ekwu ihe a onye ọbụla ga-ekwuru opinion ya ha na-ekwu ya na ndị Igbo. Ịghọtago? I can assure you ịla na village nwa gwa ndị mpa Simon n'elu ha ga-abụ ọnụ. In fact, iwe na-ewetu ha ugbu a na ha ebido na-ewere nwayọ na-achọpụta dị na Nnamdi Kanu
because discussions with some of them. Ofonye kam the surprise. Ekwe hunu okunu mma nwakata lakwo na village ndị mpa me. No kwa ha no Simon no Nnamdi Kanu webtra Simon Nneka. But today ụmụnna anyị nọ na social media na enye nsogbu na mba ụwa. Ịma na enwere ndị pụtara n'ugbu a na-ekwu na compare ihe emere Sunday Igbo hụ na Maazị Nnamdi Kanu. Ana m ajị ha ọ na compare Sunday Igbo hụ na Maazị Nnamdi Kanu. Sunday Igbo hụ mụrụ ọrụ n'aka Maazị Nnamdi Kanu na mgbe eji Sunday Igbo hụ na prison enwere nye ni Yoruba man ehuru pụta na social media kwuo anything maka Sunday Igbo mụrụ na prison. Anyị mee ote Sunday Igbo si ga court, anyị moto o ji gacha court. What you don't know, ị na-eme ihe your enemy na-ahụ ihe niile ị na-eme ya hụ otu o ji plan oge. Isi ihe bụ ụzọ chere eme na Maazị Nnamdi Kanu okwu aga m na nga gwa ihe ha na-eme na social media is not helping you, exposing everything you do. Ndị iro ga-eji ya na-ahụ movement, na-ahụ mindset ndị Igbo, na-ahụ your support base. Sometimes ị ga na meeting silence, onye dị silent na dị ka onye akacha mara ihe. A na-ekwu okwu ya gba nkịtị na-egere. Ọ ihe ndụ ofe mmanụ na-eme. Ọkwụrụ hụrụ nwere onwe ha mụrụ na ya Nnamdi Kanu n'aka. Ha na-eme meeting ha everyday na plan everyday. Egide anya na social media, egide anya n'ọnụ ha. The only day I chọpụtatụrụ na ha na-eme ya wee sị ha ga wega leta na United Nations. Ya pụta ndị akwụkwọ ndị Igbo ya na-ekwu anyị n'ọnụ. Ha nwere onwe ha wega leta post dukwe ha ekwudo okwu ọwa anyị hụrụ ya buru ha eme one ọwụ na amahụ na ọwụ na-emechinatara ọnụ nọrọ ofe ebe gọọmenti ga-ama ebe ebumnuche Nnamdi Kanu na ndị otu ya na ọ ga-eti ito ha ụjọ. Mana right now ha mara na Nnamdi Kanu lose all strength. So kama ha ga na-atụ ụjọ atụ, ha arabrizie ya anya because ya na ndị otu ya eshielu okwu. Onye ebupụta ya alọ ya ejimakọ. Apụta sị gị na eme 100 men, apụta sị gị na achọla DOS na efere mba ụwa. So Sunday Igbo hụ na ndị otu ya apịachiri onwe ha, zọgọ onwe ha, zọpụta Sunday Igbo hụ. Unu nọ n'ebe a. Ọwụrụ ndị Yoruba, even ịga gịla ndị Yoruba, Sunday unu mana Sunday Igbo hụ na Gani Adams ara dị na mma. Ihe m ji mata awụ. Enwere m onye OPC na-akpa nkata. That day ụjọ bịa m onye OPC m na-agwa ya asị m gịnị na ndị politicians use Gani Adam ha kirieta Sunday Igbo na ha agbara ha nkịtị na-ele ha na ịgịta apụta na social media right now Sunday Igbo na Gani Adam ha nwere ike ịnọ like this, so aga na party ha nọ like this kwe n'aka, mana onye zọrọ ụzọ onye ọdọ nwere ike igbu ya, mana ị gaghị anụ ya. Ị gaghị anụ ya. Andọ ya ka m ji eti mkpu na ndị elders anyị n'idiri ili tọọ ha ọ elders ndị ofe mmanụ owu ndị na-achịkwasị ha, maka na ụmụ okorobịa ọbara ha na-anụ ọkụ. Elders ndị ugwu owu ndị na-achịkwasị ha. Ihe a na ịma ihe ha na-eji eme like that, ha mana ndị iro mara na ha ekewala. Ndị iro mara na ha ekewala. Ha bata na Sunday Chukwu Bishop Sunday Igbo never killed Yoruba man. You know na Yoruba land ha gbuo ha abịagwa gị na social media. Ọ ya wụ ihe ha na-ekwu like Nnamdi ka ha gbuo. Ịhụrụ ihe ha na-egbu onwe ha Lagos ka mbi.
ihe ha na-agba onwe ha ndị court ihe ha na-egbu onwe every day ịma na anyị nọ n'ala eze bishop mụ na-agwa gị na ihe ha na-egbu onwe ha every day ọ because m na gị pụtara ya ebe anyị pụta na-agba onwe anyị n'anwụ why the comparison ọwụ iwu na ndị Yoruba ga-egbu mmadụ before onye Igbo egbuo anyị wụ ndị Yoruba ka ekwere maka ndị nke ha na-eme enwedị any week ị ga-apụta ị na-aga anụ na onye dibịa nke a gburu mmadụ in fact church member nke akụkọ ha dị mma ịnọ na ntị ịnụ ya anụ bishop akụkọ ha adịghị mma ịnọ na ntị mana ha na-asụsụ ya onye ahụ nọ nke ka ekwuru onye a nụrụ nke ka ekwuru and that's why m ji dị worried about this type anyị ga-echenji mindset anyị ndị Igbo ihe ọbụla mere n'ala Igbo ya dị ka ọwa arụ omenabeghị mbụ anyị bupụtie Lagos ka m bi akwa enwe all last month ka nwatakịrị na-aga ya na otu nwatakịrị na-aga chọọchị ka ọ ga-meet onye ga-agwọ ya ogwe ga-asị weta mmadụ ya gaa na chọọchị gbuo dagal ị nụrụ ya bishop ị nụrụ ya na newspaper ka m gụrụ ya and ihe ha pụta once ị ga-ahụ ya gịnị gaghị nwata nke n'Yoruba blọga ga-ewepụtara gị ụdị ihe ahụ gaa na-akọ hey hụkwa nke anụrụ anyị were aka anyị na-emebi ala Igbo anyị ka anyị wee kpaa ego ka anyị wee kwata oke ihe niile anyị na-eme announce gwa nne m aka ndị Naijiria ahụ nyere nye let me tell you ịhụrụ ndị ofe mmadụ ha amaghị ma ime ga-exist they do their thing in their own way nọ na ghọta so ihe m na-ekwu Yebas enwe onye sị ga-alụ ọbụla Maazị Nnamdi Kanu mana my worry with the love amana moti o je ozi pụta na social media gị na-eshow ya onye love no mmadụ gị nyere ya aka Alice ịhụrụ m na Abuja nganya aka mman na adịkata na mma n'uwe ha dị na mma ana m eme expect na ngị ndị eke kazi love ya now ọkwa mere protest na mmekwana nwa organize a na-eshow love eshow so ihe anyị na-akpọ ugbu a na also typing ihe anyị na-adọka show nwa ya o need onye ọbụla agaghị alike onye nke esi we are a very wicked tribe ọngụnwa the wicked ị ga-ekwuru onwe gwa ya ka m na-ekwuwe gụpụ m I am not wicked 99% ndị Igbo adị wicked the 1% iso ha so ya wuso type na m na-ekwu iwudo onye Igbo because ndị ofe mmanụ juru ebe a na type nonsense enwebeghị otu ha achọbeghị ka eji destroy ya anyị na platform ebe ndị Igbo na-ekwu nwe ha aza aha ndị Igbo na type ị na-eleze iche na onye Igbo ibe gị na type iche ịma wickedness ịgakwu ndị ofe mmanụ ha ji otu eji adị wicked so Sammy Beauty Igbo people mumu well so ngwa wụ number 1 ịghọtago ndị niile ịhụ na nga na-type ihe ha wụdo ndị be anyị ha wụ ndị ofe mmanụ gịnị ka ha ji nwe opportunity ịbata ebe a na-type ihe a m na-ekwu I must say it here preach ya here ka ndị be anyị nọ ha wụrụ opportunity a mịbata lee ya ha na-ede na nwere ihe m ji ekwu so type na ihe anyị na-agba onwe anyị na-anwụ social media help ga enwedị ike ịhụ ga na social media wepụta nga Yoruba person pụtara na-akọ ụdị ihe because ha ma the consequences ịghọtago ha ma the consequences so ọwụ onye ya were onye mgbidi anya ya gbụrụ agbụ aka ngwere na-abata ka anyị makwa na ihe n'Igbo na anyị ụwa sly enweghị anga na ọdị ọya wụ my topic today we can't be destroying ourselves ọya wụ my topic Igbo who are we I want to the wicked enwe onye ma the wicked yes na onye a the wicked like now I want to say but that man is Nnamdi Kanu the wicked I will agree with you but that is him
that man si ka egbuo Nnamdi Kanu ndị Igbo isi dị wicked kwa otu onye ha ji onye ọbụla ji rally around Nnamdi Kanu even ma ndị nwanọ na-asịkwa hetere Nnamdi Kanu even ma ndị DOS onye ọbụla kpụrịgodo this man ga-esi ndị Igbo dị wicked elena ihe ọzọ unu chọrọ ka anyị ma anyị ga-egbuzi onwe anyị mgbe very dark man litere against kedu aha this boy ele ya shere okwu eleweda aha this boy B-Lord iche ndị ofe mana ga-alụkwuru onwe ha ụdị ọga Igbo niile elite ka ụdị ihe ọzọ unu chọrọ Sly ihe a bụ the anger this is the way you speak and ọ ya ka m ji nọrọ ebe a today kwụsị na ịdị na-adọkasị onwe anyị ndị Igbo dị wicked alụcha the war ọwa anyị nwaji aka zụsọ onwe anyị yet anyị dị wicked. Let me tell you, enwekwa onye ga-epromote anyị o. Ifu na ọbụrụ ndị ofe mma n'otu ha dị ụnụ ọhụkwa Lagos na mmiri ya wụrụkwa na Ọnịcha ka mmiri anọ ma ọwụ n'Enugu onye ndị be anyị ga-eji ọ na-akpọ gọvanọ anyị ihe a ga-ekwu n'ọnụ ọkwarị plane Enugu nwere minor accident na Benin nwa na ọnụ ya na-agba parapara na Lagos ka ọnụ ya na-agba ka ọka ikpe a na-eghe eghe ọnụ ya na-agba ka ụgbaka na-ekwu ka ibisha gbaga TV ke na-achị ka akwụna retire na call Peter Mba out na plane dara ada. No problem. Slide, just clean that in a type. Clean it, remove it. Remove it, slide, no problem. Kaina muta onye me ihe gi jide onye ahụ responsible. So, plane ahụ nwa accident, anyị nwa bụ ndị Igbo ga-eji nwayọọ kpuchie ya. Nwa ha apụta, kpọwa Peter Mba. Ihe anyị kwesịrị ịgbakọ na-eripọtụ ihe a na-emekpa ya ahụ ịga na ihe m ripọtụ today wu police brutality police extortion n'Udogachi extortion na Anambra State ihe anyị kwesịrị ịgbakọ na-eripọtụ ihe ha na-emekpa ya ahụ ihe ha na-emekpa ya ha ịgbakọ anyị na-eripọtụ ya apụta onye pụta ụjọ gbudukwu ha ahụ enwe onye ụjọ ga-ekwekwo ihe a na-emekpa ya ahụ ihe anyị wewe oke n'ụlọ leenụ mmadụ dịka Ifeanyị Ejiofor elo ya dịka gbarụ onwe ya mbọ ruo ebe o ruru enwere ihe nwoke mmadụ mere ebupụta ya na-akparị ya Ifeanyị Ejiofor na Nnamdi Kanu bụ nwanne ihe nwanne na nwanne na-emewe iji ọgụ igbu ọgụ. You understand? Igbo ọgụ okwu ahụ pụta eti ọnụ sị mba ngwa sị emere ya ụta owuda abịa na-akpọ mmadụ iyi na-ana mmadụ gbowezie ya obo the worst we bu anyị obo unu makwa na ọwa arụ mmadụ ịdị na nwunye mmadụ ịnụ makwa ụdị respect ndị Igbo nwere enwere one Hausa woman pụtara sị before ịkpa aha ndị Igbo onye Igbo pụta ịma na nnukwu mmanwụ pụta ihe a bụ eziokwu na ndị Igbo na-ebu ebube kịta na ịkpụzi aha ndị Igbo ọ dị ka ịkpọrọ nshi ọwa anyị ji aka ya eto nwaanyị dat nshi enwere bịa na-ekwe a na-emegbe anyị nsị ha na ọnụ ọhụụ na Naijiria nwa ndị Igbo anyị ji aka ya kapchọọ na control the economy ọwa anyị jikwa aka ya anapụchikwa onwe anyị dat economy ihe anyị nidowo anyị bịakọ ọnụ eziokwu m niile any day Igbo ga-abịakọ ọnụ asoke lekwota anyị ga-esi na-ekwu lekwota anyị ga-esi na-eme unu ga-ahụ na obodo a ga-anọ anyị na mbọ maka ndị anyị na ha na-eme ka ihe enweta brain na aha anyị kwesịrị iji fesi ya ndị ọzọ ka anyị ji efesi onwe ya ihe o jizi enye anyị nsogbu ọwa anyị ji aka eto onwe anyị ure ndị netọrọ Maazị Nnamdi Kanu nga onye pụtaghala na-akwa anyị emo si relize Maazị Nnamdi Kanu ndị otu ikwu oge aka ibicha ngwakwa ndị Yoruba ekwula nna achị na-eme ihere ha na-ekwu ka jidekwa na nga ka na-atara ikwe ha were attention niile wụfetara anyị na-alụgbuchizi onwe anyị onye Igbo kwuo okwu asị ọ chọrọ ka egbu hapụzie ndị ji ya na-eji na-achọ igbu ya nụ let us ignore onye kwuru nke o kwuru ka anyị focus on ndị ji ya nụ focus on mana otu eji enyere ya aka ịmakwana mgbe m ji ma na ndị a amadị ihe ewu mgbe ha mere mmadụ dịka Lolo Nneka Chimezie attack ịma na inweta bold people like me adịghị easy. I'm not saying it because not me ọnwa onyinye ejide eto ọnụ
Owodo kwa ndị niile ụdị onyinye enye ya Kenneth Okonkwo nwere ụdị gift a, Peter Obi nwere ụdị gift a. Enwe ndị ga-emepụta okwu ekwu okwu atọ ha ọjọọ ọ dị izi. Nga na Abuja nga onye ọbụla gbafushi kwụ na court defend ya. Owu na ndị nwanne so ha ahụ ya na-enwere ọnụ okpechi mana hapụdị nnụ nwaanyị ahụ. Okwu hapụdị nnụ nwaanyị ahụ, nwaanyị a na-enyekwa n'aka. Owu na ha nwe ọnụ ọgụ isi ha kwesịrị mana mmadụ dịka Ifeanyị jụọ fa ụdọ onye ị ga-eme attack. No problem, Sly. It's okay. Because na emene Sly attack, o mene na apologize. You know? Na Ifeanyị nwekwe something to offer. Onye nwetere ya design and Peter 2017. No, onye nwetere release 2017. Nwetere design and Peter. Ụdị onye ọkwesịrị kasị ya n'akụkụ. Ihe ga-eme ewu hapụgodi ya na-epet ya na-ama ikekwe nwere aka ọ ga-enyekwa echi. Ndopụta ha na-akpọ ọkara white onye te mmanụ chọọ mma ọwụ ihe ọjọọ. The worst part wee na-ele anya ihe a na-ekwu n'ọka ha kwu na ihe ị ga-ege tie ọnụ anọkata asọ ọkara white anọkata ị na-eche na ihe niile ndị a na-ekwu ugbu a na enu otu o si enyere onye nọ na nga aka gị hụ na oyi build views. Ka m jesi gị if the onwe na-enwe ihe mwa ga-echenji na ndụ ndị be anyị, the mindset eji akpa ego and ilekwa anya ekwere ndị ajikwada mindset a na-akpatakwa ya o. Ha na-akpatakwa ya because ego ịkpara n'anya mmiri mmadụ ị ga-spend kwa ya n'anya mmiri. Onye pụtara bụ ihe ọ na-eme gị nwee view 1 million. Nya ọwụ na anyị nwa na-eme long content. Ime view 1 million na-enye ka gị ga-enye gị $100 or $120. Chineke nwere ike ime ngị spend ya n'ọya nwa gị ọ n'ọya. You know, that's why I'm na-eji atụchukwu ụjọ too much karịa mmadụ. For the man's Lolo, ka ihe kpata ụjọ adịghị n'anya m sikebe ya m ga-eji atụ mmadụ ibe m ụjọ Chukwu ka m ga-atụ ụjọ. Maka na Bible says the fear of the Lord is the beginning of wisdom. Maka Chukwu ji ndụ m anụ na somebody ga-ewere ọkwa Chukwu Chineke mee ga-ala iwe ndụ Lolo before gị na-ewe. Chineke ga-ama aka ya good ị ga-emetụ ndụ m aka so omena Chukwu dị na mma. Nya ana m ekwu ya any day any human being ga-elite n'ụra rote Lolo sị akpa ya nkata so a na-aga achụje Lolo today. Yes, ha ga-akwadocha shibe ha were ọkpa pụta mana ha here ebe Lolo nọ mana ọkpa ahụ ha jipụta ma mburukwa ha bula be ha ọ dị n'ọfọ onye chọọ ya try ya unless mụ na Chineke ebido n'eluigwe. So I fear God then na-erite uru dị na Chineke. So ịbịa ụta na Ifeanyị nọ I can imagine ahụhụ da mmanụ tara ịga court na ihe niile. Thank you. A ga-asị ya ụnọ ọrịrị nwunye Nnamdi Kali ọkwa mmadụ kọrọ datin. Ọkwa mmadụ mepere ọnụ kọrọ datin ka o nwee views. O nwee view ya nara ego. Ime enwe ihe Chineke na-eme ndị mmadụ. Nwechọ mbọ dị mma. Nwere ihe ọ na-aga eme ka o ree chite mmadụ kpata ego. Mnekata ya one day nsị ya nsị ma ihe Chineke na-eme gị. Chineke na-eme to show na ị na-agụ ego ahụ. Ị na-ere na-agụ ego. Njosi ị nwere ike ịgwa m ihe imepụtagoro. Ya na-ele m probably o sit bear down. Nsị a na ị na-agụ ego every day. Na-eri nri na-enweta mana nwere ike izi m nsị a no that's how God works. Onye Chineke onye ahụ ọnwụ onye ahụ IBL ya ọkwa ị chọrọ ige ego ị ga na-agụ ego a mana enweghị ị ga-eji eme. Ya ka m ji sị na enwee anything ndị Igbo anyị dị mma. Enwee anything m ga-echenji na ndụ anyị ọ otu anyị si eche echiche ịkpata ego. Ikpechiri inweta ego anyhow no.
ada achọ ego achọ a na-akpa ya akpa ịkpakọ ya ọbịa ka m gwa na ihe a na-akpa akpa a na-akpa ewu akpa a na-akpa nnama akpa a na-akpa ọkụkọ akpa a na-akpa eju akpa dị na a na-akpa ego akpa ngwa ka mmerụ na illustration etu eji akpa ọkụkọ ị gaghị anọ here determine know how you will get money mana ị ga-agba mbọ na-eme ihe ọbụla ị na-eme normal. Don't be on a fast lane. Ị na-agazi Chukwu ma ihe dị n'ihu ka ọ ga-esi enye gị. Ahụna m onye gara zụọ ọkụkọ 100 na-akpa onye ọzọ ọkụkọ 100, onye nke zụ 100 nke ya anwụcha, onye nke ya adọ. Okay? Ị na-akpa ọkụkọ ahụ na-azụtachi ihe ma nwe ụzọ nye ya nri mgbe ị kwesịrị inye ya nri, tiri ya ọgwụ mgbe ị kwesịrị itiri ya ọgwụ, clean environment ha mgbe ị kwesịrị clean environment ha, ma otuto ya ma ịdị ndụ ya ma ize eze ewu Chukwu ka ọ dị n'aka. Ewu idebe ewu be gị, ewu gị dị ime, ị ga ọwụ ihe ntamịrị ma ọ ga-amụ abụọ ma ọ ga-amụ atọ ma ọ ga-amụ otu. Enwere ego na-amụ anọ. Ọrụ gị ewu deme ewu gị orogo ịtụ ime gị wega ya nwamkpi gbaa ya. Ị na-akwa ya nri, make sure na ebe ọ nọ mmiri a na-ama ya, anwụ a na-ama ya, chinwo gị kwara nri kwa ya. Otu osisi eto agbasa ọwụ ọrụ gị. Orie nri otu nri si digest ọwụ ọrụ gị, otu o ji anyụ nshi ọwụ ọrụ gị, otu ahụ ka ọ dị anya ikpe ego. Ị na-arụ ọrụ bekee, ihe ị na-ediri ime wee gaa n'ụlọ ọrụ, gaa ọrụ n'oge, bido ọrụ, rụọ ọrụ gị diligently, kwụba aka gị ọtọ. Otu a ga-esi enye gị promotion, ma ị ga-enweta ọrụ ọzọ ka mma. All for you is for God. Mana enwe ndị na-anọ on a fast lane, ị gaa n'ụlọ ọrụ gị izume n'oshi, ihe pụta gị ka ị na-emie, Chineke na-ahụ gị. Maka na ihe akpata n'akụkụ ịdanala n'akụkụ ọnụ. Gịnị mere ndị be anyị ji wee gaa all over Nigeria, dominate everywhere? Ndị gboo ịkwụnwa aka ha ọtọ, na-agwa ndị ha bibe ha eziokwu, ha fall in love, trust ha. Kịta agbụrụ anyị ka anyị sizi akpa ego anyị elu uzoro that trust, so ihe ejizi akpọ anyị mkpọrọkọ ọnụ ebe dị iche iche anyị bi na ya. Mindset anyị na-emeji omume, anyị chefuo na anyị nwere a tribe to protect. Enwere ebe anyị si, enwere ihe anyị representịrị, enwere ihe anyị stand for. Ọnwụ ọrụ anyị carry the flag of Igbo land and make it to fly high. Okay? Igbo wu obodo a na-eji eme ngala before onye ofe mmanụ lụta nwaanyị Igbo ọ na-aṅụrị, a na-ekpe n'ire wee na-alụ nwaanyị Igbo. Ugbu a ụmụ nwaanyị Igbo anya ekwezi ọlụlụ. Before ụmụ nwoke Igbo na-enwe ebube. Kịta 419. Mgbe 419 lụrụ m ntakịrị, etoro m n'akụkụ two elderly women. Asatọ mgbe m nọ between 5, 6, 7, 8 years. These two elderly women eruole 80 something. Etere m ha ahụ well. And awụ m onye na-ajụ ajụjụ. Ka ị hụrụ ihe ọnụ nhụ m na-eme this investigation, ebido m ya taa. Achọrọ m ịmata ihe niile ochie ya ame. So ana m ajụkarị ajụjụ usoro omenala na ka omenala ngwa na ihe mma na omenala. Ịghọtago? So m wee ghọta na ihe ọjọọ nwere consequences too much. No, ịdị honest, ikwu eziokwu, and inwe ọmịiko, anyị na-enwe ọmịiko too much. Ya mere anyị ji gaa na mba niile, capture mba ahụ, jide ya na mbụ aka anyị. Mgbe m na-eto, mgbe 419 lụrụ ụmụ ihe 90s ahụ, late 80s to early 90s ka 419 na-abịara n'elu. Mgbe ahụ ihe ọjọọ na-apụta, ndị ọka gbakọ chụpụ ya, a na-ekwe ha ndị ekwe ka ihe ọjọọ pi.
ya ka eji si ihe ọjọọ gba afọ ya wụọ omenala agaje na-eme ego mbute mgbe ebidoro 419 nlo ka ebidoro kpofusiwa ego ndị Igbo kpara ego tara ahụhụ kpata no matter how rich ha dey waste ego ha anyhow. They were flying the flag of ndị Igbo high before eze ego ha pụtazie na Lagos. Nobody checkmated 419. Ahapịa ya agba afọ ụzọ omenala. 419 we ihe mere introduce ohi in the life of ndị Igbo. Ego nkọta. Mmadụ ga ya akwụrụ ọtọ. Gaa mmadụ ibi ya 100 million mgbe ahụ 100 million mgbe ahụ na nwere ike iwebe 20 billion now. Na-agha ya arụ ụlọ agba moto mgbe ọnwa abụọ na-agla ya akọta ha kwala ọzọ. Ndị na-arụbu ọrụ bekee na-ama na-eju onwe ha, ndị na-azụ ha na-ama na-eju onwe ha werezi ego a na-eme intimidate. M na-elekwa ihe anya even my mom onye na-aba mba ihe a na-eke ike na-agba kekere elekwa otewo nwata ga ego oke ụmụaka na-akọ wụrụ ha mmadụ ihe 419 mana ha na-ekweshọn nwa ego ụmụaja na-akpata nwa ole ma ole ewerezi ego bawa chọọchị bawa obodo bawa everywhere je ejide obodo tilie from ịtụzụ igbezi 419 anyị mewete business anyhow to meet up. Stereotyping anyị wee jidezi onwe anyị na-egbu ndị na-agazi obodo oyibo onye na-ebelieve na ọ ga-ezu oshi na ndị agazi obodo oyibo dị stranded. Gịnị ka ọ ga-eme? Ọ ga-eruole mgbe anyị ga-ebido wụrụzie image makers mejiwe otherwise ihe m na-ahụ ihe anyị ka nọ na this stereotyping of ourselves in the next 10 years a ga-ekwe ndị Igbo bụ obodo ọbụla. Enweghị obodo a ga-ekwe anyị bata by then egwu a ga-asọ wa anyị na-eri anụ ndị Igbo anyị ji aka ha ekwu na ha na-eri anụ mmadụ. Onye na-asụ ha na-eri anụ mmadụ na ugbu a na ịjụ ya ma ọ hụrụ n'anya ihe awa asa asụ na ha na-ehicha ma anụ mmadụ asa anọkọta esi ihe tụrụ anụ mmadụ ha buru ya gawa. Mmadụ mma enwe ndị Igbo anyị akwụrụ ụgwọ to destroy our image. Because mgbe m na-ala n'ụlọ mmadụ ote esiri ahụdị m datin na a na-erizi anụ mmadụ a na-eme nke a na-eme nke ndị Yoruba ị gaa na nke ndị dibịa ha na-enwe human parts. Ndị dibịa ha most of ndị dibịa ha ndị be ha amakwa. So this stereotyping enwe ihe ịhụrụ as if you see something say something you ga report to other police. You ga actually report shut your mouth forever. I actually report give up evidence. Wo yo to shi me nwa the intimidation a ga-eme m n'ụwa na m condemn kwa ESN. Onye ọbụla na-condemn ESN or IPOB ụzọ ga-condemn OPC condemn agburu or ihe m ga-akpọ m oke n'udo. Enwe onye akesịara dị interested n'ihe na-eme n'ebe ndị ọzọ na ya dị interested n'ihe na-eme n'ala Igbo. Instead wepụ that your interest anyị need ya. Ịdị interested gị nye aka mezie ya emezie. If you are really interested ihe ga-eme ewe nye aka gị mezie ya emezie and not emebi. Na ghọta ịdị interested nye aka mezie ya emezie. Sammy Beauty, can greedy and jealous-filled people come together? We are more together than any other tribe. The only challenge I have our politicians. Sammy Beauty, I know you are not Igbo.
And you can as well, maybe I can as well just block you. You are not Igbo. Because if you are Igbo, you will not ask me this question. No, I will not block you. I will take your page. Because if you are an Igbo person, so I'm going to be greedy, not Igbos. If Igbos are greedy, they cannot help themselves. I know you're a Yoruba person. How much can we are all in Lagos. Whatever you are doing now, you learned it from us. So now jealousy, they make you say this kind of thing. You know. So I hear Ronya Niku about we hear high Niku. Haja, Otana Haja now type pushing here at this my page. And then I get into Nagia. It will be changing your opinion. Yeah, so Sammy, if you are not Igbo, then you don't have to. If you come from old Eastern states, you are Calabar, be proud of who you are. You don't come here to blackmail my tribe. No tribe in that old Eastern states love themselves more than the Igbos. Most of the other tribes betrayed the war now, but we stick together. We loved ourselves more than any other tribe. I can beat my chest. But just that our politicians, out of their own selfishness, and that is what we are working on. So you don't come to my page and tell me, can greedy? How can a man that does his business, how are we greedy? How are we greedy? The greedy is that I come to your land, you sell your land to me, I do my business. You come to my shop, I give you my price. If it's okay for you, you buy. It's not okay for you, get out. Is that the greedy you are talking about? No, I think you are simply jealous that you can't work hard, that you don't have brain enough to be creative like the Igbos. And I refuse this your stereotyping, and that's why I'm saying this today. I refuse this nonsense stereotyping of Igbos. Somebody will tell you, you come to Lagos and you make money. And you that owns the Lagos, why didn't you make the money? I didn't make my money in the air. I buy your land. I build my business empire without stealing. Even when I'm building it, you will come around to extort money from me in the name of Monile. I will pay you. And then out of your jealousy, you are telling me that can greedy and jealous. Have you ever seen Igbos vote before? If we vote together in one accord, they will say we don't know how to do politics. And that is why I'm treating this topic today. No more stereotyping. No more people telling us who we are. No more people explaining my identity to me. No more people telling me my character, which is not true. In Igbo land is the most accommodating region in the whole Nigeria. They have used lies to change that and stereotyping that we are not accommodating. I hear someone saying that you cannot buy land in Igbo land, and I have an estate. Come and buy land. I will sell to you. They cannot come and buy. They did not develop their own place. Share my place, then go develop. These are ways they lie against us. Then I'm trying to correct my people. Stop joining them in that stereotyping and defend yourself. We are the best in the whole Nigeria. Take it or you leave it. So Sammy, you can as well get out of my page. I don't like entertaining jealous people like you, lying people like you. I don't like entertaining it. So you can as well get out of my page. I don't remove people from my page. You will stay here and hear me. And then you type your nonsense. So Sunday by Kaimani here, most of one day I hold on most of one day hold on social media now type here. When you go over the one day buying. Had ya here hana my intimidate. Na to ashi. Ne my I believe what is not true.
ọwụ na our bloggers na-enye aka na-emeso expose ihe ndị a anyị so ụmụnna anyị ndị na-egere ọ ga na-eme na-echenji our mindset ebe ọ bụla ị nọwụrụ onye Igbo na Nigeria be bold ha lụrụ agha enwe onye nke sị m na Lagos wo South m sị stop that mmadụ ekpikpere m ya na ntị ịhụ na nga n'obodo oyibo onye nọ na kedu aha ya no Coronado pụta so onye nọ na elewa aha steeti sa nọ na America na ọwụda onye America is only a mad country and also greedy and jealous people like ndị Yoruba nwere ike ịdị na-use ụdị okwu a shamelessly na ịlọrọ agha so ka obodo wuru ofu gị bịaji all of a sudden sisi m na Yoruba Lagos Yoruba land mmemme program on that gwa ndị Igbo onye Yoruba ọbụla gwa anyị just asara ya achagba ya nkịtị ihe anyị need we unity ka unite go na ọfụma ka ha bịa kọwaa ya ọfụma so ụmụnne m nọ here if you have something to say nwere ike type ọ ya ebe a ndị produce God bless you Mmadụ Abụchi thank you very much for joining me ndị produce ọhịa ha jiji ya ụtọ anyị eme ihe esi n'obodo na Lagos obodo ndị Yoruba ka esi mere anyị import here ị na-aga ama ihe na-eme ịpụta ị na-agafe n'ụzọ ha ewere nwayọọ na-ebi ụdị ya n'ala Igbo ọkwa ya ụtọ anyị ka ha ji eme ihe eyi ụtụ kwesịrị ịchụ ụtọ ha ga-ejiri rehabilitate ha chọọ ihe a ga na-eme ka ha baa biznes ha na-eyi ụtụ ha enyi ihe ụtọ ga ihe ụgbọala na-arụ ya for another 4 years ịtụpụzie ya ọ dị nke onye ọ ga-agbanwukwe mbọ na ndụ ya ọ ga-agbanwuzi mbọ na ndụ ya na mgbe ahụ Peter Mbachicha ya alakwu ndị nga ya na Amerịka ọkwa Obianọ nọ Amerịka Soludo ọchịchị ya alakwu ndị nga ya na Amerịka ọkwa ọzọ nọ Amerịka ka ọ nọ nga ahụ ọzọ na-emekwa vidio ọkwa ụlọ ya dị ihe ha dị m sure na Obi tenant ha alakwu ụmụ ha de na-enwezie onye gọvanọ ọhụrụ ewetara isi kpakọrọ ọnụ ọ bịazie chụpụcha ha gịnị ka ụmụaka ga-awụ ụlọ ọhụrụ ndị a na-eziga soshal wụsọ ụmụaka ha jigoro na-eme politiks kemgbe onye be ya bụ ihe egbe arụcha onye ọzọ bịakwa ya agbagbuchiwe no we have to stand up na-atọ ha aka ka ha mara na ala ndị gọọmenti anyị ọ politicians anyị wụ na ụdị adịghị nye criminality ha na-ebi ụdị ya onye biuducha pụọ onye ọzọ batazie ya kpụọ ha criminals while onye nke prapụ biuduru ha ụmụaka produce because about 3 years ago ọdụdụ ụta ahụ about 5 years ago ọdụdụ ụta ahụ ha tọnọ South East to ATM ị na-aga ndị amị na-ana ndị polisi na-ana ndị produce na-ana nye asị gị na I'm not lying o ọkada akwọ m na-agafe mpụta onye polisi na-aja nwoke ruo taa na-akwọ m nọ this man ruo taa na unu na-ana ego a lede nna ndị nọ na-ana ego ya asụ abịa m si ị ga-asụ Igbo ndị shi ekwekọta IPO ga-awa onye Yoruba onye Hausa digu na ụnụ ka a na-eyi ụzụ bịa na-akpagbuchi ụmụnne ụnụ na-ana ego nsị ị gaghị asụ Igbo ya gaba sọwara m Igbo lee ihe ụnụ na-etutu akpọga m n'ugwu Awụsa ị ga-eme ihe ị na-eme maka ndị ụlọ nga ha ndị be ha ga-ekwe gị aka m ji eso nọ na a ga-emegbuli ndị Igbo without ndị Igbo nọ na ghọta pụtakwalekwa udo ga-achị nke ha ji ịtalị etile ndị be anyị ụjọ na ahụ ndị be anyị na-ekwu nziokwu ndị mmadụ emego asa ihe ụlọ ọ dị ka nga call out those big men ha na-eme business mgbe ha na-anọ sitatom ha na-eti a na-egbu economy South East ime business na South East tara akpụ mana anyị ga-alọta ihe awụjishi before gị isi Ọnịcha ruo Enugu you spend that 3 hours ihe ga-spend like 1 hour 30 minutes ha na-ekwuzi okwu ya before gị isi one village pụọ Nnewi Anambra State
ihu doge achige ihu Avengers gị ihu ndị police wụ amadem commissioner of police Anambra State m ga-akọl ya out because ihe na dịka ọ na-esi na commissioner enwe nke a ga-eweta ihe anya ha target maka before ndị police a na-apụta go time so m ga-akọl ya out call his attention out ụdị ihe a ka anyị kwesịrị na-report and not ịpụta na-adọrị show nwa ya na social media. Police and army na-eti mkpu ihe ndị army na-eme ịgbakwa bloggers ndị Igbo nwere 1 month tie mkpu ndị army n'ala Igbo wepụ ha. I'm telling you, onye ọbụla na-report in different ways. Akwa report ụmụ ndị army gara gba ọkụ n'ọwa imezi. Check na nnọọ nga ndị bloggers niile were ihe ọwa imezi a circulate ya for 1 month. Mma ihe gọọmenti jọga ekwu okwu. Ụmụaka m sịrị m decha ha mere arrest. Check it na nnọọ nga ha circulate that thing. No. Mba, ha na-eche nga a ga-asị ha na ndị ESN ekidnapụọla mmadụ. Ọ dị mma ka anyị na-report. Masị report wa ha niile ka anyị sanitize ala Igbo because ịga na-ebo ndị ESN ihe niile. Ndị amị nwere ike mee ndị polisi mee ebe ọ na-ekpodozi isi na ESN. So stereotyping ourselves. Ọ bụ ihe ịkpọrọ nwa nkịta gị ka ọ ga-aza. Onye akpọ ọba ya mkpọkọrọ ewere ekwofu ahịhịa. Is that simple? Onye ọbụla kpọrọ ọba ya mkpọkọrọ ewere ekwofu ahịhịa. So, Igbo bụ Igbo. Ọkwa na ka ọha m n'ọnụ. Na ha dị calculated division hatred nke a ekwetere m ekwe hatred n'Igbo la nke a wee eziokwu nke a wee ndị ọya wee ihe m kwuge mgbe ha ji takara m ele otu isi saa anyị ị na-enweta anyị nwere onwe set a brother against brother sister against sister anyị niile na onye m gara na Sokoto ga-agwa esi ya biko enwedị eziokwu dị na ị na-ekewa otu m and I stand to be corrected. Ihe ewu mbụ onye a ga-aba na Guinness World of Record a leader Jackie Agburi show otu ya nọ n'ekiti wuru onye isi everybody. Ihe ọchọrọ ihe ndị nkwuge mgbe ha ji na-eti nwe ka moto bụ ozu gbasakwa na eziokwu a ga-ekwu ya okwu na ekwuna m ya mgbe it's a matter of time na ndị ị ga-aghọrị ndị mmadụ forever. People ga-amara ihe eziokwu. Keri show otu gị ha bụ egbe na-adọgbusi onwe ha gị nọ na-ele sị ị na-enwetara anyị nwụrụ. The first na any freedom fighter na-eme ewu ịchịkwa otu ya nwee unity. Otu kwesịrị ma na unity ka a ga-eji ntụ ọ gị na-alụzi nne m ụlọ gị ka ezi ka nwanne gị na ya na-alụ oge ejiri aga enweta nwere onwe. So ihe ikwu wee eziokwu ma ịdị ya and onye m ji gaa na Sokoto ụfọdụ chere m gara na-aga na Sokoto ana m enwe na-ekwu unu bịa God ọsị rapụ nọ ihe m na-eme ụgbọ na m wee ahịrị akpa gawa Sokoto a na-eke dollars ebe a enwe ndị ga-azụ m ala m ebe ahụ mmadụ nọ nga ọkwara ebe nwa na-asị ndị lema ha na ndị Boko Haram nọ ka ema na ihu m dị popular. Oche m bụ ihe Igbo n'isi nkọrọ gọvanọ m kọrọ prezidenti ịma na ahụ m ebe ahụ nwawa m aka yakwa na mee gịnị ka m gara aga unu rie thank you rie very much. Nwanne ihe ikwu wee eziokwu because mgbe nwanne pụtara na social media na-akpọ nwanne iyi ihe a na-afụ nne atụweghị na ya na ahụ chọọchị agbasala. So ndị hụ ya na ya gakwa ga-agwa ya si ya na anyị believe si na nyanwa ga-enwetara anyị nwere onwe anụwa with this division. Onye ọbụla ka na-ezuzu ya wụ onye Igbo. Asị m gị ahụ na mmadụ n'anya asị m gị esonye mmadụ wee kweta na otu a na-ekewasị otu nwa na-eji
achọrọ ikewasị otu nwa na-eji enweta nwere onwe baya onye na-enweta nwere onwe gị ka na-akụ aka iwe ful ịrụ mma abụ ọṅụ nne nọtele ebukpore ya eresi arawa nwee sens and onye ahụ ga-enwe sens n'ụwa ya again. Ihe ahụ tọpik anyị bịara mana o sosi n'ihe na-adameji imeji ndị mmadụ. Lee Sunday Igbo hụrụ ji na-atọgharị eme nke ka ọ gara ngụ n'ọnụ n'olu ndị be ha. Gani Adam ya adị na mma ịhụrụ ka Gani Adam pụtara sụgbuo ya ma ọ ya asụgbuo Gani Adam. Ha na-ese okwu ha ịga na platforms ha ị gaghị ahụ ya na-ataịpụ bekee Yoruba ka ha si ede nke so azụmi na ihe anyị na-ede nke ugbo anyị na-ede ya with English anyị na-ede ya n'Igbo ị mana ndị niile wu ndị ofe mmadụ na-ebe ugbu a na ha ga-agbalagasị na ihe ha ji emepụta nwa owu na bekee na nke ha platform ha Yoruba ka ha ji ede duto na ha agba ihe ha na-eme na nke ndị ọzọ. Ụnọnụrụ onye pụtara ga na Kotonu prison nga ahụ ọnụ gbagara England saa ihe ole today na mba ụwa niile ka ha na-eji trial Simon Ekpa. So mba ụwa m ugbu a na ha achọpụta na enwe onye Igbo wee terrorist etigezi anyị na enwe tendency na ndị Igbo na-enwere terrorist ha makwa ndị meaning ihe ha na-agba na ihe ha na-eji ugbu a na-asa ụtọ ka aka o nyere onye a. It is putting us, the Igbo nation, in bad light. But then when they're not aka, I think in here can Otonya Japota and not how far you showcase on social media. Only when you showcase here on social media, when any Islamic nation now to the Konya Potayaga will go fondo a happy I call happy pota. Or we here Kana abana we like and don't him Jigasokoto. Grandma Nam the this is not good for you. This is not good for us. Chikondo beg chikondo to do ofwebe. How then why you push when okuga shiri keo? Nneka won na nka won wan dem no na nka. Ano nam otonyo so medokam onye na-akpọ na-asị na Lolo Nneka Chimezie hụrụ kpọrọ Maazị Nnamdị ụgwọ tupu m ekweta na ịhụrụ ya n'anya medogodo ka m medo ole m mere m ekwetazie na ịhụrụ ya n'anya. Otherwise ihe ewowo fake social media eme nke lover na-enweghị aka unu na-enye ya rather okwu unu na-ekwu na otu unu ji atakle ndị mmadụ na-put the guy in a bad light before the world. Ọ na-anya ihe m na-aka ewepụta awụ ihe na-akpagbu ndị Igbo ọwụdọ njọ ndị Igbo gbara. Onye ka gị hụ m ebe m na-epost oshi na agba na ihe ndị ọzọ. Obodo ọbụla la ga-adozi ebe ha oshi na amala ọ ihe mkpu m tigide so obodo ọbụla grand ama m ihe megen go and put your security, go and put security. So ihe anyị ga na-eme ugbu a na wasa enwe ndị ka na-eri anụ mmadụ let us strengthen the security anyị nwere to wee gochi ise CCTV n'iru anyị gashi anyị riri ogu ya. Unu gaa na security house unu edewe ihe na CCTV tima n'ọhịa ndị na-eri anụ mmadụ la ọ nwere solution anyị niile pụta gba ya n'efe because unu pụta na-asị ndị mmadụ na-eri ndị Igbo na-eri anụ mmadụ ndị Hausa nwere ike gbuo anụ mmadụ rie dewa akwụkwọ nga ha asọ ndị Igbo asọ ndị ESN maka ihe na-ewuzi maka enwere ka ị ga-eji rịpọtụ wa ihe gị na nwanne gị na-eme onye iro bịazie mee ebo ya so ya ka m na-ekwe ha sị na m na-akwado ihe ọjọọ Onjiri mpụta so nọ na ESN ajọgbu onwe ya n'ụdị agha ha asọ ha na-eche anyị nche dị na-enweje ihe ha na-eme ha na ndị security agencies abatụwa ha meje ihe ha na-ekwechighị ime nna nke ha na-abatụlụ mbọsa m ga-anọwa ime ezi ọkwa asọ ha na ndị ESN ịhụrụ ka m rịpọtụrụ sọ ndị ESN gbuo ndị amị ọwụ ya ihe m dị m mkpawo vileji amị na-aga agba ọkụ ele ihe gbasara ha so kwuru hụ na ihe anyị ji ọnụ anyị ekwu hapụzie ndị amị asịsị na agbaala ya ọkụ maka ndị ESN batara dị. Then I said no. Ọnwụ na ESN nọ dị a chekwa ndị ha nwee peace ka ihe na-achụrụ ha for. Then eche to have fine men arrest why burning the village. Unu ọhụrụ ote carelessness anyị maka ịnụ ya mgbe a na-abọnụ village maka ESN
Okwono son na ha wundo ojo ha wundo kidnapper. Ombe ha ki ga-ekwu okwu. Then ha make innocent people arrest from there. Brupo. Lekwena ka ndị a na-aga ya otu because of confusion juru anyị isi. So Igbo bụ Igbo. Anyị ga na-agba touch. A na-ahụ ụzọ. Lolo Nneka Chimezie ndị akaja nke ọkụ nyere awụsa ọwa. Mana be rest assured na news m ga na-ewetara ụnụ wu authentic ihe na-eme n'ụlọ. Onye ọbụla bụ onye Igbo ugbu a now stop this stereotyping. Onye zuo oshi asọ ndị Igbo. Stop stereotyping ndị ESN. I stand to be corrected though. Village m gara one place, just one place m nọrọ asa ha nọ. Obodo a sị na ha bịa chọrọ ha ndị Fulani herdsmen. Wee gbado ọkpa ebe ahụ so ọ ga-awụkwa maka ndị aka ndị a wakpobe ha anyị. Kama ihe a ga-eme ewu enwe onye zuru oshi sụtara ya ka onye oshi. Ọwụda eji asọ ESN. Because mgbe ime ihe ahụ ndị dịzi innocent. Once ị bịa tag ha as na ha wụ ndị oshi ha wụ ndị na-egbu mmadụ. Ọ dị wrong because ndị nọzi dị a na-ata ahụhụ for your sake, for my sake, genuinely. Ma ọ bụrụ na ha ihe ha na-eme o. Do you know what it means? Ọ dị ka ọta Lolo Nneka Chimezie na onye Igbo ọbụla kwesịrị mmadụ I can die for ala Igbo. Do you know what it means na ị na-atara mmadụ ahụhụ? Ofu anụ ọhịa nọ na one corner at the comfort of his room, maybe na AC. Okay? Ata m nọ ngwa ugbu a na ụnụ ga-ahụ nga m nọ. AC na-apịa m here now. Okay? Mbịa ngwa ugbu a na-anụrụ bụ onye nọ n'ime ọhịa due to the passion ha nwere n'ịchekwawa anyị nọ. Mbịa tag ya onye oshi. Echena Chineke ga-agbaghara m. Ama ya na-eme nke ọ na-eme o. Mana ihe ewu ihe ha gwa anyị ha na-eme. Unless me prove ya beyond reasonable doubt na ha na-eme otherwise. Mana ebe Lolo gara aga on ground. Ndị obodo na-ewe iwe ka ihe a na-enyere ha nsogbu na ndị a bịara na ha adụ ha mma. Fine. Ngụwa na onwe gị na-atụkwana ndị ESN aka I agree. Maybe na ịhụrụ. Kekwana maka nke ndị amị na-eme nwaanyị naghị ekwu ya. Ga-agba village ọkụ, gbaa osi hite ọkwa ọkụ, ọkwari ụmụanya some people ijele. This guy, Yan Baba si aga investigation. That's on the ESN. Yan Baba was a renowned blogger. One of the first to put. So because onye makwa onye ogwu na nnerote ya ugba na nke owu imezi ka dị fresh. Ya ga-adị a. Ma ọsọ ja na atụ ya. So, the stereotyping ka ị na-stereotype onye ọzọ ka ị na-egbu onwe gị soro ngasị ịbịa kwa onye oshi onye Igbo anyị ndị Igbo anyị nwa gị ewukwa onye Igbo ewukwa onye Igbo Lolo Nneka wu onye Igbo nwa m wu onye Igbo ka anyị mụtana ka ndị ọzọ si eme onye ezi oshi akpọ ya in fact ịpọ mmadụ sị gị no be your people shut ya down. See, I don't say that again. He's a thief. Una no get thief una place. And if they thief for your place, then it go be thief. If they thief for our place, it go be Igbo people. I hold again. Kai when on yo, man, what time did you pancake the take show why again? Now this stereotyping continue quite like this. The whole world may adopt. If she had a work by my top and enemy, I will get that to high. Some people say I work by man, I Lagos me anywhere. And when they got to pry on. Ndị Igbo cranwe bloggers on social media, but I'm sorry to say we are doing more harm than good to our image. Ka onye ọbụla wee blogger wụrụ an image maker. Ya wụkwa na ịwụ onye nọ na type ka wụrụ an image maker. Ebe ọbụla ị nọ hụ onye Igbo ọbụla gụsịrị ọlụ mmiri kwuo any nonsense. Sunday Igboho never killed Yoruba people, unlike Nnamdi Kanu and Simon Ekpa that killed our people. Ịkwa mmadụ aha. Nge mana ha agburu. Nge mana ha agburu ma ha egbu ho. Okay? Otu
bishop ji kpọọ ndị ahụ ugbu a ga zara ọnụ ha and ndị a na-azara ọnụ ha ma ndị na-apụta asọ ndị Igbo ESN is wrong. Okay, so ihe ahụ na ha agala na-aga ka m ji sị ka I treat this topic today. Ndị Igbo the best mana eji ashị na edere ị gaghị eme na expect ndị ofe mmanụ ji media ha na-ata n'ishi your image ịmụ your image maker. Ị gaghị eme na expect ndị Britain na-achọ ihe a na-eme ka asụ ekpochapụ anyị ka ha wụ your image maker. Ị gaghị eme expect ndị ugwu na-achọ iwakpo image ha ka ha wụ your image maker. Ị gaghị eme expect ndị ofe mmanụ iripọtụ mmekpa ahụ nọ n'ala Igbo. Ndị Anambra, I'm calling you out. Ndị udo gachi na akpamkpamkpa. I cried yesterday. I'm not joking. I'm not joking. It's like I did. They're helpless. Hey, even they are never telling as their normal life. But take a man down all and in fact, take a man to how them can aquam nadia. Ha, say girlfriend. Mononia police also kupo Igbo. But I get friend Avengers. From the Avengers, you want that police. But I want to I am me to do my say I much for a mother. A back and the PG no she. Indeed, when eliminate here now. Onye mother, your primary report to me, my report yesterday. Yes, my report yesterday, onye moto ndu doga chenga buru tige. Manya kanamo makoti the phone ya na key ya chido bi nwoke mmadụ eriri am. Emere that video. I can't share ya. How the bloggers will but there will nobody will share maka oge enye ha view ha chọrọ. Ha ga ha share ya anya na achọ watch na ga akọ. Mgbe Lolo Nneka Chimezie ga asọ Maazị Nnamdi Kanu tụwara nwaanyị ime. Nke a ha ga-achị. In fact, enwere ndị na-abịakwa dị a na-eme attack. Enwere nke mere attack, enwere nke kwuru ihe o kwuru. Ha ruru 10 lelekere. Ma enwere ihe ọ typero. Ozugbo ọzọ m na-release that video ya abịa type onye agba. Ha lelekere and I thank you my fans. Kwi ya pụtasị ha is she not the one insulting Maazị Nnamdi Kanu? Ha ga-ekwube nke wipu. So far na Virginia say ihe na nwanya report about onye ndu do gachi merụrụ ahụ n'ihe o nwere to do with nwa ya Nnamdi Kanu na mma ya na Nnamdi Kanu adị na mma o gwara na Nnamdi Kanu onye Igbo. That was what them there ana na-ajụ ya. Na enwe kwene sense a na-ekwu n'ihe metụtara na anyị. So which means so many of them chọrọ ka akụwachwa ugbu a mbịa chọpụta na most of them are odo ndị Igbo. Onye na-eje ya nwere ka ọ ga-awụ onye Igbo ya mapụta type ya to create this impression. Ndị nwe ga-join ya kpọọ dị ihe. Did you see the way they manipulate us with press and media? That is why onye aka m ji na-eme ihe a m na-eme na Igbo ọwụ na m amaghị bekee atọ ọwụ na m aga asụtali were na-ekwu okwu. Onye aka m ji na-eme ya n'Igbo. Because onye ahụ bịa type ihe m ji ma na ọwụdo onye ebe anyị bụ ọ bụrụ na onye Igbo ọ ga-abịa type ihe ahụ type maka ọma ihe repọtụrụ certainly ọ nụghị ihe m repọtụrụ so ya type that nya ụdị ọsọ ndị atụrụ ya I was shocked mepe ihe mmadụ 10 eme na ya attack onye kwunye nke ekwu onye nke ekwu onye nke ekwu onye nke ekwu ya pụtaje sị ha enye na-adị ọ na-insult Maazị Nnamdi ha gabe chụ ya ka anyị mara na ihe you don't need to like me. You don't need to like any other person. But when issues of collective interest obira, I need to hear something about this endowment and the police and all these security agents. I the bold and domineering. How much I can the be my voice. Let me be your voice. Hima Januku. Can he get Januku? Okay? Ina Jaffa where bane onye police ndogu na enugu kam no na one day no chiba. Ema ha na achọkọ okwu.
mana ihe ga-eji ga ama na ha na-achọ okwu du total na-esi agbaka agbakọ zọpụta onwe ha ị ga-amazi na ha na-achọ okwu ndị ugwu na-achọ okwu too much. Amara m ihe o mere ha abakịrị nwanne bụ jeep ejigbota onye ugwu kara aka paakị ya loto nke ọ na-azụ ha na-agafe ha na-eloto ndị bụ keke na-eloto ofu onye ka ha na-azọ. Onye Igbo hụrụ nga onye Igbo paakị onye Igbo ibegide by the time moto 20 paakị jụwa ndị polisi gịnị ka iji eme ihe ụjọ abakwu n'agha the small one m na-eme ụjọ na-ata ọcha ka anyị na-aga Enugu onye bụ machine pụta onye polisi dịle anyị ike m ji eme shakara adịghị m anyị che nso driver ya mepee anyị mepee dọọ mata nwoke mme m jụwa dị asị a gịnị mere ya mee ka na mba m ga-aga meet onye isi kedu onye lead the squad ọ dị ka onye isi ha pịa anya hụ ihu m sị m madam gịnị mere m don't mind the stupid boy na ọ na-achọ onye ọ na-echi na nsogbu m bịa ka ya release anyị ka ọ hụzi ka m na onye isi ha so na-abịa aga release anyị nara the driver ha ma otu ha si settle enwesi anyị na-aga ndị amị amadị m ihe anyị na ha ma emere ha ababa mba ịmasị ndị anyị na ha nọ na moto kpịrịgodo m ndị be anyị kpịrịgodo m n'abalị ahụ mana ha na-akọ na ọ chọrọ ka a gbagbuo ha ma ọ chọpụsị ihe ero n'ọwụ ndụ a na-agbagbu ihe ero ọwụ ndụ so let us learn how to otu anyị ga-eji na-edifend onwe anyị na-ekpuchikwa n'ọtọ anyị ọwụ ihe niile ka anyị ga na-eripọt ọwụ ihe niile ka anyị ga na-ebu na-emezi ime wụrụ our image maker. Igbo obodo mara mma na-atọ ụtọ Chukwu kesiri ike anyị ji aka ya na-apịta onwe anyị ka anyị na-eme na ihe ị na-eme ihe taa gị bụ ụzọ cheke ihe ọ ga-result echi what will be the consequences of this my action tomorrow. Ị na-ajụ onwe gị ụdị ajụjụ ahụ ị ga-ahụ na ị ga na-ata okwu ị na-ekwu eze ị ga na-eji onwe gị eji. Remember aha onye kpọrọ nwa nkịtị ya ka ọ na-aza onye kpọọ ọba ya mkpọkọrọ ewere ekpofu ahịhịa. Ala Igbo dị mma ọ dịrị mena gị ọ dị njọ ọ dịrị mena gị. Afọ Igbo maa mma ọ mara mena gị ọ dịkwa njọ ọ dịrị mena gị. Ndewo ka emesịa.